Gọvanọ Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo enwetego nkwanye ugwu Chinua Achebe Award of Excellence site n'aka otu jikọrọ ndị edemede Society of Young Nigerian Writers alaka nke Anambra State n'ihi ihe dịgasị iche iche ọ sonyere iji wee mee ka a na-echeta onye nna edemede Africa Literature bụ ọkammụta Chinua Achebe. Gọvanọ Soludo nwetara ya bụ nkwanye ugwu na 2024 Chinua Achebe Literary Festival and Memorial Lecture achịkọbara site n'aka ndị otu a bụ nke were ọnọdụ na Professor Kennedy K. Central E-Library Ọka. Abigail Mbaba onye nta akụkọ anyị sonyere ha wee kọrọ anyị ka abịa ihe si gaa. Gọvanọ Soludo bụ onye gụgharịrị Anambra State International Passenger and Cargo Airport Umeri ma nye ya afa ọkammụta Achebe n'ọnwa Ọktoba 1 n'afọ 2023 mgbe ala anyị bụ Nigeria mere ụbọchị mmemme Independence na Dọkịnta Alex Ekwueme Square nke dị n'Ọka iji wee cheta ntụnye nakwazi mwulite obodo nke nwa amadi ahụ mere na steeti a bụ nke kpatara na Anambra State bụ nke pụtara n'ihe. N'oge ọ na-anata onyinye nkwanye ugwu ahụ, Gọvanọ Soludo bụ onye kwupụtara okwu site n'aka onye isi ndị ọrụ ya bụ Maazị Ernest Ezeajụghị nọkwaziri n'oge ahụ wee gụpụta ọtụtụ okwu mgbaama nakwazi imerime ihe onye nnukwu odeakwụkwọ ahụ megoro na steeti a bụ nke o kwuru na ọ bụ ya kpatara eji akwanyere ya ugwu ọbụla a na-akwanyere ya, ma gwazikwe ụmụ akwụkwọ ahụ ka ha gbaa mbọ sonye na nzọụkwụ ọkammụta Achebe n'ihi na ọ bụ onye nlegara anya, ma mekwezie ka ha mata na ohere dịrị ha ụbọchị a ịfụ na ha toputere ma bụkwazieru ọkacha ibe karịa ọkammụta Achebe. N'oge ọ na-ekwu okwu na mmemme ahụ, onye chibugoro steeti a bụ Anambra bụ Maazị Peter Obi, onye kwupụtara okwu site na ọnụ Deputy Vice Chancellor Academics nke Paul University bụ ọkammụta Chinyere Ọkụnna nọrọ n'oge ahụ gwa ụmụ akwụkwọ ahụ nakwazi ndị na-eto eto n'ebe ahụ ka ha dị uchu na agụmakwụkwọ ha iji wee fụ na ha nwere ọdịnihu dị mma dịka nke Chinua Achebe.